Bụghị ihe nzuzo na obodo anyị Naijiria bụ ebe mara mma nke ukwuu ma jupụta n'obodo dị iche iche, site na mgbago anyanwụ ruo n'ọdịda anyanwụ, site na mgbago ugwu ruo n'ọdịda ugwu. A maara ya dịka obodo dị ike n'Afrịka. Mmanwụ, udu, egwu, ekpere na ịtụ àjà bụ ihe eji mara obodo Naijiria nke dị n'Afrịka. Ha nwekwara omenala nke na-akpalite obi ụtọ nye mmadụ na chi ya. Agụ ukwu, agụ nta, agụ ikwu nne m, dọkwanụ ka ụnụ mazị iwe na-emere agbata iwere agbata na-eme iwe na-emere ndị ichie okwu, iwe na-emere ndị ichie nta okwu. Kwanụ kwuru mazị na-eke, kwuru ma na oye, kwuru ma na awọ, kwuru ma na nkwọ, na ọ bụ ihe ọma ka anyị na-ekwu okwu ya. Ọ bụ ya kpatara ndị obodo Ọka nke dị na Anambra Steeti ji gbakọọ afọ ọbụla iji cheta ihe emume nke Imo Ọka Festival. Ọ bụ ya ka eji ekele chi maka nchekwa ha chekwara anyị n'afọ. N'oge nke a, ndị Imo Ọka na-agbakọ iji nwee oriri na ọṅụṅụ. A na-eme ihe emume a n'ọnwa Mee n'afọ ọbụla, nke bidoro n'afọ ole na ole gara aga. Ee, ihe anyị nọ na ya bụ oriri egwu ụmụ Ọka, oge ndị Ọka ji anọkọ eri oriri, eme ihe nwanne na nwanne. Egwu Imo Ọka bụ ihe bidoro over 5000 years ago. Ọ ihe Ọka ji eme nwanne, ihe Ọka ji eme nwanne mara nwanne ya. Egwu Imo Ọka na-akọwa na eriri a na-egwu Imo Ọka, ndị Ọka niile ebido ọrụ ugbo gbaa ka Ọka ji ebido ọrụ ha. Mana o nwere mmemme ndị ọzọ a na-emegodi tupu eri egwu Imo Ọka. Nke izizi, aja isi arọ. Ericha aja isi arọ, eri agbara Imo Ọka. Ericha agbara Imo Ọka, eri ede mmụọ. Ọ bụ na erichazi ede mmụọ, ka ọ dị mgbe gboo, ndị ama ikpo ga-agụ arọ, agụ arọ, amara mgbe ọnwa Imo Ọka tụrụ, ọnwa Imo Ọka tụọ, maka na a na-agụ Imo Ọka site ka ọnwa si wee gbagota. Agụchazi arọ anwa, ụbọchị afọ eje Ụmụokpu. Ụmụokpu bụ ụmụnne Ọka ndị nọbichiri n'oke Ọka Local Government na Njikọ Ọka Local Government. Mana ka akọ si wee kọọ na ha na ebe a nke azọta na ndị Ọka, ọ ndị Ọka wepụtara mmadụ na ụmụnne ha, ha jee nọ ya ebe anwa. Ọ na-abụzi ọnwa Imo Ọka tụọ, ejeghị Ụmụokpu ya na-akpọ eje kata agba, wee jegwa ụmụnne ha na oriri Imo Ọka ga-abịa n'abalị 4 na-abịanụ, ga-abụzi ụbọchị nkwọ. Ihe eji mara emume a bụ mmanwụ, mgba na ihe emume ndị ọzọ dị iche iche. Ya mere ihe emume nke Imo Ọka bụ nke pụrụ iche ma jupụta na ihe egwuregwu dị iche iche. Ya mekwara oge ọbụla ị bịara n'ala Ọka, jikere iso ịgba egwu nke a na-agba n'afọ ọbụla nke a na-akpọ Imo Ọka Festival.